UGWUMBA. Adi ma nwanne anyị nwoke bụ Chief Joe Igbokwe abonene mone gara aga ka ọ gara ahịa Ladipo ka ọ ga gota ihe ọ ga-eji wee mezi ụgbọ anyị dịka anyị nụrụ n'ọnụ ya wee bụrụ na enwere ụmụaka pụtarụnụ ụmụaka ndị be anyị kwa wee mewe ekweremekwe wee buwe agha ụfọdụ si na etiri ihe ụfọdụ si na emetụghị aka ụfọdụ si na atụrụ okwute nya na onwe ya kwuru si na enweghị onye metụrụ ya aka tupu ekwuo m ihe ji mbịa na mmemme nke ụbọchị tata achọrọ m ka anyị kirigodu ihe onyonyo a bụ nke si n'aka nwanne anyị nwoke Chief Joe Igbokwe. UGWUMBA. Yesterday I went to Ladipo to buy some spare parts for my bike. And as I was going around to look for the parts, some people were calling me, some people were just pointing fingers at me. So I was saying something, I quickly ignored them. And I went in search of what I wanted. And I saw the parts and I went to my vehicle where I packed it to fix it. And before I know it, they started gathering. Those Ladipo boys started, some of them were, "That's it, Joe Igbokwe, this is Joe Igbokwe, this is Joe Igbokwe. So you can come to this market. Joe Igbokwe, this, Joe Igbokwe, this, that." I just ignored them. And they started, they were coming and I decided to move away from that place. I went to my friend's shop. Then I was there. And my friend went to call the leadership of the market. All of them came. And then when they said, "Let me just go," I told them that I want to go. And I came outside. When I came outside, I saw a lot of people, a lot of them talking. Everybody's talking, saying all kinds of things. I didn't say anything. I just drove away. So this morning I woke up, went through my Facebook page. I was seeing all kinds of stories. Joe Igbokwe was beaten, nobody beaten. This is me in life. Did I look at somebody? They cannot do it in Lagos. There are things you cannot do here. You can go to Southeast and be doing the rubbish you've been doing here and the shame that you have brought to us over the years, but not in Lagos. I pray that it will not happen again. I know what to do. I remember when we came to campaign in Ladipo a few years back when Fashola was there. These boys went and removed the side mirror of his official vehicle. These boys, and we left them. Yesterday they repeated the same, tried to do the same thing again. I said, "We won. This is Lagos. This is Lagos. This is Lagos. Be careful. This is Lagos." And I'm going to stop it there. So nothing happened to me. I'm okay. Nobody touched me. Nobody even near me came to my face. Nobody did that. This is just to put the record straight. People have been calling me. They can't do it in Lagos. If they do it in Lagos, they will collect. I tell you, they will collect. That market, they may not see that market in the next 1 year. Nobody will trade. Nobody will go into that place. Ọ dị mma anyị ekiri na ya bụ ihe dịka o kwuru nwe onye metụrụ ya aka mana ọ dị ọtụtụ ihe dị iche iche m chọrọ ka anyị rụtụ aka na ya bụ ihe mgbe ụfọdụ a na-eji iwe oke su n'ọkụ mana amara m na ọ bụghị amamihe bụ mmadụ ọkachasị onye Igbo iji iwe oke wee su n'ọkụ mụ kwenyere na ọtụtụ ihe Joe kwuru ebe ahụ na ọ bụghị ihe si n'obi pụta ikekwa ọ bụ o ji iwe oke wee na-achọ isu n'ọkụ maka na nke mbụ bụ na echeghị m na dịka o kwuru na ọ bụrụ na enweghị ajụ erepụ na nkata a ga-eji gbu ya dị mana echeghị m na ọ bụrụ na enweghị ihe mere tata na Joe nwere ike imechinye ahịa Ladipo
echeghị m na ọ ga-emechinye ahịa Ladipo. Ụmụ ya ezughị ya, ọ tara ji ego one. Ọ bụrụ na ọ ga-emechinwu ahịa Ladipo, elota m egwu Pericoma kụrụ sị obi nwanne nwee menye nke a ka mee nwanne m, obi nwanne mere m, nwee mee nke a ka gbuo nwanne m, obi nwanne mere m. Ọ bụrụ na e nwere ndị ya na Joe nwere nsogbu emeghị ihe ọbụla bụ nke anyị na-akwadoghị, echeghị m na ọ bụrụgoro na Joe nwere ikike imechinye ahịa Ladipo na ọ ga-ahapụ puku kwuru puku ndị mmadụ bụ ndị ọkacha n'ọnụọgụ ha bụ ndị Igbo ebe ha si azụta ahịa, na ọ ga-asị ka emechie ya ofu afọ dịka o kwuru. Ọma mmeni ya, ọ bụgoro na ọ ga-emeni ya, obi nwanne ama nkwu ya. Maka gịnị? Ka uru ọ ga-aba na ọ ga-agbawa ọtụtụ ndị mmadụ ọnụ. Ọ bụ eziokwu, anyị maara na otu na na-aba mba, a na-ekwu na a ga-ebupụ ahịa Ladipo, ụfọdụ asị na a ga-ebuga ha ebe a, na a ga-ebuga ha ebe a, anaghị esi ọnwụ ya si hapụ anyị ebe anyị nọ na anyị wabụ ihe mechatara ya. Mana nke ahụ dịgodu, nke ahụ nne ji eche. Mana ofu ihe ọzọ bụ na akwadoghị m na ọ bụrụ na mmadụ kwuo ihe ọbụla bụ obi ya, dịka anyị maara ihe na-esere Joe na imirikiti ndị Igbo bụ ihe gbasara okwu Biafra. Joe site na izizi ikekwa ọ bụrụ maka na ọ nọ na ya na ndị Lagos steeti gọọmenti otego ha rụkọwara ọnụ, site na izizi Joe ekwenyeghị n'ihe gbasara Biafra. Ọ na-agba ha takụ n'ụdị dị egwu. Ọ bụrụ na anyị ga-erote enwego mgbe a gara mebie bie, ọmaghị m ka gbara ọkụkọ, mana akụ kpọsịrị bie na Nnewi, mechaa ya ahị nze Chineke o mezie ya kịta, ama m na o mezie ya maka ọ naghị ụlọ ọtụtụ afọ dị iche iche rugwarị mgbe ndị ekperima ndị nke ihe na-abịaziri ndị nke obodo adịghị mma bịaziri take over. Mgbe ahụ ndị mewegharịa bụ ndị ụmụnne anyị ndị na-azọ ihe gbasara Biafra chere mba na okwu karịana, ha wee gaa mebie ihe na bịa. Ahị nze Chineke emezie ya, enweghị onye egburu, ego ka o riri. Ihe na-eseri Joe na ụmụba anyị bụ nkwado ọ na-enye ndị ọchịchị Lagos steeti na ọtụtụ ihe dị iche iche a na-eme, ọkachasị nke ndị be anyị kwenyere na o megidere ndị be anyị. Nke bụ na ihe ọbụla a na-ekwupụta ha n'ihe ọbụla bụ ihe na tupu ị na-eme ịga na peji Joe ọma na kpam, and ndị ọ na-atụ ụta ọtụtụ mgbe bụ ndị Igbo. Ndị ọ na-atụ ụta na ihe ụfọdụ mee bụ ndị Igbo, n'ụdị ịkọ ọnụ, n'ụdị ịba mba, n'ụdị iwe iwe, ikwu obi etu o si dịrị ya bụ nke anyị kwadoro dịka ndị Igbo. Mana enwere mgbe ụfọdụ a na-asị kedu ka gị na ụmụnna gị ga-eji na-ese okwu? Imirikiti ndị Igbo na-ene Chief Joe Igbokwe anya ana na-ene ọhụ. Rochas Okorocha nwere ihe o wepụtara anya mgbe okwu a na-akpọ ọhashierizm. Nwanne m nwoke Joe, ọ bụrụ na ọhashieri ofu onye ada erichanye ya, mana ọ bụrụ na ofu onye siere ọha na-erichie ya, bụ na amaara na ihe ị na-ekwu bụ obi, amakwara m na ihe na-eme bụ mgbe ụfọdụ mmadụ na ebe onye na-eri ka ọ na-awachi, mana mgbe ụfọdụ ịgbatunata ebe ọ bụ na funefune dị etu a ka ka funefune ga-adị. Na ọ bụrụ na ị nwere ike ị gaa n'ahịa Ladipo nke dị n'ime Lagos steeti, ana ndị ọzọ anyị niile nọ n'ime ya na-achụrụ ụba, ọ dịghị etu a. Kedu ka ọ ga-adị na ọ bụrụ na ndị Ọnịsha fụ? Enwere etu ọ dị, asịghị gị ga-ekwu n'obi gị, mana enwere etu mmadụ na-abụrụ anakọta okenye ejiri ọka gbara ehi ọsọ. Maka na ọ bụghị ihe niile ka mmadụ makata onye ọbụla na-aga njem ebe dị mkpa. Ọ bụrụ na nkịta ọbụla gbara n'ụzọ na ị ga-atụ okwute dịka anyị kwenyere na ị na-eme ugbu a, mara na ịma nrụ ebe ị na-aga. Ọzọ bụ ọ bụ resef na-asị ngwa na o ruo mgbe, maka ọtụtụ ime anyị na-atụ anya na ekwesịrị inye gị, ọ bụrụ na agụnye etu isi na-agba mbọ, etu isi na-akwagide ọchịchị Tinubu na ọchịchị ndị APC na Lagos, ekwesịrị inye gị ihe karịrị nke enyegoro ya enye. Mana ọ bụrụ na enye gị ihe a, ikekwasị gị ngwa gị ga-kpụta ndị otu, dịka anyị maara
abịa ndị Igbo APC ndị ihe na APC na Lagos steeti ama mgbe ọ na-eso okwu nke ị nọ n'isi a na-azụ onye ga-abụ onye kwuchite okwu onye ga-abụ onye ga-eme ihe na ama mgbe ọ na-ada ma eze okpote mba ha ma ihe niile na-azọ onye ga-abụ onye nkwuchite okwu ndị Igbo marakwana na ma e nwere mgbe o ruru ọ dịka ndị Lagos ejiri nwayọọ dị ga azụ maka na ọ dị ka a gasị na enweghị onye unu ndị Igbo niile na-anụ unu ha ma ọ bụ imirikiti ndị Igbo na-anụ unu ha ọ bụrụ na e nwere etu o si daa n'ụbọchị taata na asị gị gaa mgbagogo gị ga-akpọta ndị bụ unu ị ga-ekwu na ihe ndị Igbo na-anụ ebe ọ bụ na ịbata n'ime ahịa na enwere ike ịtụghe okwute na enwere ike isi nwoke onye zitere ebe a ọ bụrụ na ọ dị etu a na Lagos ka ọ ga-adị n'ala Igbo akwadoghị m onye ọbụla imeghị ihe ọbụla imetụ ma akụ na ụba gị ma ndụ gị ma ahụ aka na ụdị na ikwuru obi gị mana e nwere etu ọ na-abụ agadi nwaanyị da nda na abụ ọgụ ihe o bu n'ukpọ ọnụ ahụize Chineke na enweghị ihe mere ịnata na biko mgbe ọzọ zie mmadụ ka agarụ ahịa ahụ Chief Joe iruo na ị ga-enwe ndị kwụ n'azụ ga na-agarị ya abụgoro na a na-agba gị apriko chi gbawa gị apriko maka na erutere m ọtụtụ afọ gara aga ka m chọrọ ime onye dịka Chinedu Ikedieze anyị na ya nọ ka agba ya ajụjụ ọnụ otu afọ gara aga nsị na kemgbe ị gara ebe ọ sị m na ọsọkwa gịnị mee na ya ụkwụ enweghị ike ịtụ n'ahịa nnukwu ọbụla bụ ndị Igbo maọbụ ahịa ọbụla dị na Lagos na a na-egote ihe na ihe ọbụla a na-ego na a na-ewetara maka na a na-akwado izogbu azogbu unu fụrụ nke ọha amakwa m na mgbe anyị bidoro mmemme na 2010 anyị bidoro ya na NTA Lagos mechaa banye African Magic mgbe ahụ ndị mmadụ bịa sụsọ ahịa na-agatanwu agafenwu mgbe ahụ bụ na Alaba maka na imirikiti ndị mmadụ Ugwumba apụta ha na na-ene anya ndị ga-eto ahụ gaa jụọ onye dịka Chief Imo na ọ bụrụ na ọ bata Alaba tata n'ụdị nkwonkwo na nkwonkwo ga-ezoere azụ ọ ya bụ na amarụ mmadụ amarụ ya bụ Chief Joe jụwa iji aka ga na-aga ekwu ọnụ pas na Ladipo o wetuka mbọsị ọzọ biko zie mmadụ ọ bụ na ị maghị onye ị ga-ezi ama m na ị nwere ọtụtụ ndị mmadụ ndị gị na ha wetara gị pas ahụ ha na-emekwuru ụmụ ihe ụmụ Korea dịsị ị ga-drọpụrụ gị ihe igo ya ebe ahụ agbaghị apriko ị karịrị okwu ikotere karịa ma na anyị ga-anọ na Lagos a bụziri ahọcha Igbo ahụ onwe ha asị na anyị na nwanne anyị na-anụ ọgụ na Lagos ọ ka mma na anyị nụrụ ya n'ụlọ karịa na anyị nụrụ ya anụcha ya n'ụlọ ndị ụmụnna ekpezie karịa na anyị pụtara na Lagos a wee na-abụghị ike anyị maka na emekwa ya osu mbezi na a ga-azọgbu nwaanyị dị ime ma ọsọsụzie ndị were okwu wee zọgbuo nwaanyị dị ime ewee jide mbe ya bụ Chief Joe na-echeghị m na ị nwere ike imetinye ahịa Ladipo ọ bụrụ na ị nwere ike ma ọ bụ ikikere imechi ahịa Ladipo obi nwanne ọ ga-ekweghị imechi ahịa Ladipo ka ọ ghara ịbụ mbọsị ọbụla ndị gọọmenti Lagos buniri kịta enwere etu ha esi meta ma ọ bụ na ha emeta ha wee sị na emechi ahịa Ladipo asị na enwekwara onye bịara kwuru si na ya ga-eme ihe na ọ kwajuo Igbokwe mba ọma ndị mma ya bụ ka anyị wepụ aka enwe n'ofe ụmụaka anyị ndị nọ n'ihe na ama m na ọtụtụ n'ime ndị nwere ike itinye aka n'ụdị ha bụ ndị na-enweghị shọpụ ma ọ ndị mbịara ma abịa maka na onye ọbụla nwere shọpụ asịrị azụ n'ahịa abalị na-aba amarụgo ihe ọ ga-eme ha ya bụ na ọ bụrụ na ndị si Ladipo ma ọ bụ ahịa ọbụla nọ na Lagos unu nwee ozi na onye dị etu a na-abịa unu kwado ori ọfụma mara ọfịs ebe unu ga-aga kpọnye ewetara ya ihe ọbụla ọ chọrọ maka amaara m na ime ahịa ọbụla bụ ndị Igbo nwe enwere etu a na-esi ahazi ihe ịnọrụ n'ofu ihe na ikekwa nye gị mmanya ị na-aṅụ ị na-atara mmanya na-aṅụ a na-ewetara ihe ọbụla ị chọrọ ewetacha ya ijiri nwaanyị mana Joe na onwe ya kwesịrị ịma na ọ bụrụ ha na-ekpọ ha ndị soja ma ọ bụ ndị uwe ojii anya na-apụ ọkụ na gị wee bịa na ọtụtụ ebe dị iche iche ndị Igbo na-eme ihe na ndị kpọrọ gị asị ka ndị hụrụ gị n'anya maka gịnị ya bụ okwu Igbo na Lagos na Nigeria ya bụ na ọ ka mma ka ịdịga ka anyị ghara ịkọ akụkọ mbe na oge ya ụta ga-adị ịbụọ onye ọbụla bụ onye nwere ihe ọ na-eme biko ife ụdị ihe dị etu a sikwa mba maka na ijiri mmadụ iji aka ekpe aka nta ikote nke kọrị ịgacha onye kaghị okwu biko
ka tinye ọnụ anyị nwa ihe anyị ji wepụta ihe a bụ ka anyị mara na nya bụ ihe enwere etu anya ndị obodo a si na-ene anyị ya bụ na enwere ike kịta anaghị ekwu kịta na ọ na-ada asị na Johnson na ga-emechi ihe na Johnson na biko onye riri nwanne ya nakpuo bụ ọnụ nakpuo ndị obodo a nwere ike nwere anya ha ji na-ene nakwa onye nke asị na ga-emechi ahịa ndị be ha na-eme ha ya bụ ruo mgbe ahụ a na-enye ụmụ apọịntmentị adị agha hapụ onye nke a ndị be ha ojii kpọrọ gị ebe a ka m na-ene anya maka na ịgba na mbọ ime n'ọtụtụ ihe dị iche iche nke bụ na Tinubu kwesịrị inye ya apọịntmentị ọ na-echezi ka ọ baa sekọnd tam a na-ama ha echi anyị niile sokwa ekpe ekpere ya abalị tupu o nye gị ihe ị ga-eji rachapịa nekwenụ nke gịwa ịbịa na-abịa emezi ụgbọala emezi o kwesịghị na ọ bụrụ na ọ daa etu a na-ebunye ha ụgbọala anyị ha eburu ofu bunye nke ọbụla nyere nsogbu biko ree ya resie ya ma ọ dachie ya mmadụ ama m na ọ bụghị ofu ụgbọala ọ bụghị bụ ọka ị nwere ọka nkụ mana ọ daa etu ahụ nke bụ na ị ga na-eji ụkwụ na-agala dịkwa aga eme dachie ya mmadụ ma ọ bụrụ ere ka mmadụ jiri ndụ ezuru ike ị ka dịkwa anyị mkpa adịkwa ama ya bụ biko ụmụafọ Igbo onye ọbụla nụrụ ihe a biko tụsaa ya anyị maara na ndị be anyị ọ na-abụ egbuo maka iwe enyi maka ọnụma biko onye ọbụla buru mma ya tinye n'ọbọ aha mgba Mike Onovo Ugwumba ndị Igbo anyị nwa na-eme mmemme a kpọrọ ime obi bụ nke anyị na-ewepụtara unu na Ugwumba TV ihe anyị na-eme bụ asụsụ Igbo maka na asị na aka mma n'oyibo ka emesịa